Nnọọ na Igbo 360. My name is Edith Nwobu. Welcome. Ka anyị mụọ Igbo. Abacha, abacha mkpọ, abacha ọgwụgwọ, abacha mmiri, abacha mkpọ. Nkechi zụtara gotere abacha mkpọ. Zụtara and gotere mean the same thing, but abacha agwọrọ agwọ, abacha ọgwụgwọ or abacha agwọrọ agwọ. Abacha ọgwụgwọ na-amasị Maazị Uchendu. Nwunye Emeka na-agwọ abacha. Abacha mmiri. Abacha mmiri na-agụ ha. Biko nye m obere abacha mmiri. Abacha. This is abacha mmiri. This is aki Igbo or aki nkịtị, that's palm kernel. Aki bekee or aki oyibo coconut. Ahụekere or ọkpa groundnuts. Igbo 360 is your #1 Igbo language school. We have our basic Igbo class for adults starting on the 1st of March 2026. Do well to enroll. For our kids classes, it is every Saturday. We have class for every age. Please enroll your kids. Plus, you get to choose your time depending on your schedule. Visit our website to see other details, www.igbo360.com, or you send us a message on igbo360educationalservices@gmail.com. Dalu. I look forward to seeing you in class. Kemesia.